Akwa Okuko Tiwara Aki extend his charity hands to our brothers living in abroad. According to Akwa, he said that I am directed by my spirit, arobinagu, to give 1 million naira each to our brothers in abroad. Going to abroad to hustle is a great thing, but unfortunately, it is not always what we think it is. So many of our Igbo brothers are suffering to make a living there. This giveaway is to encourage them. So if you are one of them, send your account details. Let me do transfer to you immediately. This giveaway is not to get followers or for you to like him because he is already made. Watch the video now. Do not forget, it is your boy Nextking Celebrity TV. Follow us on Facebook and also subscribe to my YouTube channel and click on the bell icon for more interesting videos. Anam tata ebe nna alalola arobinagu wee bịa wase ma akwa nwa m nza ya osino nwere ihe ọ chọrọ ka mee nsị akere ihe dị ime ahụ osino ọ chọrọ ka nyere mmadụ na-ese aka ndị n'obodo oyibo ndị jebere obodo oyibo mana ọ bụrụ ife ba ju eje obodo oyibo ka ba na-afụ na ba n'obodo oyibo na-ata ahụhụ si munye ba 1 million ish mmadụ na-ese so nwee sị ka ntinye na net ịma niile n'obodo oyibo mana ị na-agba mbọ mana ọ na-agara aga na ife iji wee bịa obodo oyibo abụrụ ebe ị na-ahụ na owu ite na-asa gị na o nwere ebe ị watara na ego mmeri na ịnwetabere akwụkwọ obodo different country mmadụ na-ese ka m chọrọ tielu m na account number one ka mmeri ụlọ transfer ọ ibe nsị ka ngwa ụlọ and megwuzikwa ka mmadụ sumodogwa. Thank you for watching. Akwa Okuko Tiwara Aki. May God bless you. See you next time.